ụbọchị anyị ga-arape n'ụwa laa, naanị Olúwa ka a ga-echeta. Naanị Olúwa, naanị Olúwa, naanị Olúwa ka a ga-echeta. Otu ụbọchị anyị ga-arape n'ụwa laa, naanị Olúwa ka a ga-echeta. Brother Isaac, Brother Emenari, ụmụ Chineke, ọrụ ọma anyị na obiọma anyị na eziokwu nke anyị kwuru n'ụwa ga-ekwuru anyị mgbe anyị anọghị nso. Ndị Igbo siri na ezi aha ka ego, ka onye si eme ka ego si akpọ ya. Ekwenyere m n'okwu ndị a kwesị ike, maka na ka onye na-eme ibefe ama. Jizọs Kraịst ọkpara Chineke ma mkpa ezi omume na ezi aha dị. O wee jụọ ndị na-eso ụzọ ya sị, gịnị ka ndị mmadụ ji ama atụ? Onye ka ha sịrị na mbụ? Gụọ ya na Matiu 16:13. Onye ka ndị mmadụ na-asị na ebe? Gịnị ka eji ama atụ gị? Ana m ekwu ndị ahụ maara gị nke ọma, ọ bụghị ndị a na-ekweghị na ezi ihe ga-esi na Nazaret pụta, ndị chere na ezi ihe ọbụla kwesịrị ịchọta ha n'aka, ndị ama akpọgbu osisi na-amị mkpụrụ, ndị nkwutọ, ọ bụghị ndị m na-ekwu. Ana m ekwu ndị a maara gị nke ọma, na-ekwughị site n'ekwuru ma ọ bụ anya ukwu. Ofu ugboro ka e mere ka mmadụ nwa n'ụwa, ma nke ahụ gasịa ikpe esi ya. Ikpe esi ya site na ya ga-ebe ibi. Gịnị ka eji ama atụ gị? Onye ka ha na-asị n'ebu? Gịnị ka eji echeta gị ma emesịa? Ọ bụ Chineke nara ekele n'ihi mere ka onye arụrụ ala anyị efu, ka ọ bụ mgbe e chetara gị anya mmiri ata? Kemgbe ọ pụrụ n'ala anyị anyị zuru ike. Onye ịma nke sim anaghị ekwe mmadụ ṅụọ mmiri tọgbọ iko. Gịnị ka eji ama atụ gị? Site n'ebe ị na-azụ ahịa ma ọ bụ ebe ị na-arụ ọrụ, onye ka ha na-asị na ebe? Gịnị ka eji ama atụ gị? Ọ bụ onye anya ukwu nke ochie ahụ, onye okwu na ụka ahụ? Gịnị ka eji echeta gị? Site n'obodo nke aka gị, ha na-asị na ịbụ onye? Gịnị ka eji ama atụ gị? Ịmaghị onye oke chọọchị ahụ, ezigbo onye chegharị echegharị ka ọ bụ, ka a na-ahụta gị dịka onye ekwesịghị ntụkwasị obi. Oge ebido na ndị gị na ha na-ekpere Chineke, onye ka ha sịrị na ịbụ? Ha kpọrọ gị onye nsọ, ka ọ bụ onye iru abụọ, ka ọ bụ onye chọọchị enweghị nchegharị? Jizọs gụrụ ndị na-eso ụzọ ya sị, onye ka ha sịrị na mbụ? Onye ka ha ji ama atụ? Ụfọdụ za ya sị, ụfọdụ sịrị Elaịja, ụfọdụ John the Baptist, ndị ọzọ Jeremaya. Unu ga-echeta Elaịja na ndị amụma Baal. Unu ma John the Baptist, onye ozi ma ihe ọ bịara, onye atụghị egwu mmadụ ọbụla, nke pụrụ igbu naanị anụ arụ. Unu makwara nke ọma ije ya na Herọd na Herodayas, marakwa Jeremaya onye nke nwanne ya. N'ikpeazụ o wee jụọkwa ndị na-eso ụzọ ya sị, unu onwe unu, onye ka unu na-asị na mbụ? Pita sị ya, gị onwe gị bụ Kraịst ahụ, ọkpara Chineke dị ndụ. Mụ na gị, onye ka ndị a maara anyị nke ọma na-asị na anyị? Gịnị ka eji ama atụ anyị? Nye anyị ezi omume na ọrụ ọma anyị ga-anọchi anyị mgbe anyị anọghị nso. Onye ka ha na-asị na ebe? Oke ajụjụ. Ka ị na-asa ajụjụ a ka m na-asị gị, ka ọ dị. Onye afọ na-asa